ntabi anya anọrọ taa na-atụ echi aka ọ dịka ọ gaghị eru mana tupu asụ agbụsara n'ala taa echi na-abịa abịa abụrụ echi gara aga akpụrụ ekeresimesi n'ọnụ ọ dịka ụwa ọ ga-agbabi abụọ ma ọ bụrụ na ejighị ejiji ọhụrụ sie esi maọbụ ṅụọ ọgwụ ọ dawa gbim ndị mmadụ ekonyewa akpa ha n'ebe aka ha na-agaghị eru naanị ka ha soro n'ihe a na-eme ụwa dị fere iji sie ya aka ike ịpịa ya pigbuo ya a na-akwọ ya akwọ ka akwa onye emela ụwa n'ike n'ihi na echi ebuka n'otu ntabi anya echi ga-eru gafeekwa echebirikwa nwanne echi onye egbula onwe ya chi jiri eji ga-abọ abọ ole onye nwere ya ju ya afọ ihe ụwa na-agafe ndewonu abụ m Nwaada Sọpụrụchi Ann Alugwe nọdụnụ mma o.